Hello, welcome. If you can hear me, just type hi. Delumo, hi. Chika, ahead. Happy Sunday. Ị gakwala ụka taa? Chika. Marian Chika, ị gara ụka taa? Ị gara ụka? Gịnị mezi? Ị bụ onye ọgọ mmụọ ka ọ na ị chọrọ ịnọbe ya tata bie rice? Ịnọbe ya tukwula na rie osikapa? Ọ ị chọrọ ime taa? Ka ị gara ọgbakọ ndị nna abịa ọgbakọ ndị ụmụada ke nke ị gara aga? Ka ọgbakọ nke ị gara aga ijiri gị ụka Chika? Mụnwa jikwa obere nwa n'aka. Mụ onwe m jikwa obere nwa n'aka. Satọde akwa Satọde bụ onye ka m medere baptizim. Onye aka m jee baptizim nwa nke m. Ọ dịrị ofele, biko onye ka nwa n'aka ị na-akwado ụka, ma ọ bụkwa na ụka ụtụtụ ụka 6 ka ị na-eje, ma ọ bụ na ụka 10 ị kwesịrị na ije ụka. Ọ bụ na ịche ije ụka, ije godo nke 6 jee nke 8:30 nke 10. Mụnwa na-agwa gị ejekwa m ejekwa m etete dị m n'oge wee fọrọzie ije ụka na nwa lahụ ka m na-eme. Nwa ji n'ụtụtụ alahụ ụla so ọ nakpuru nakpukwo nke ka nke anyị ka bụ n'ime ụlọ ebe a. N'ime ụlọ ebe a ka anyị na-aka nke anyị. Ejere m Chika, ejere m anọ m ebe a. Anyị gụrụ baịbụl anyị n'ụlọ ebe a. Otu a ka esi eme anakọta asị gị na Chukwu ga-aghọta. Chukwu ga-aghọta beg. Anakọta asị gị na Chukwu ga-aghọta. Anyị dị omume a na otu o si dị m na-arụ kịta. Eso m na ndị na-asị na Chukwu ga-aghọta maka na ọ dịrọ mfe. Ọ dịrọ mfe. Kemgbe ị mụziri Chika, arọ ole ka nwa gị dị? Marian, aha one ka nwa gị dị? Akwa mụ na gị nọkwa n'ofu ụgbọ. Ofu ụgbọ bụ anyị abụọ. Ofu ụgbọ ka anyị banyere n'ime ahụ. Chineke ga-enyere anyị aka anyị anọgide n'ụgbọ a n'udo na ọṅụ. Anyị ga-anọ n'ụgbọ a n'udo na ọṅụ wee na-aga n'iru na-anaghị azụ, so n'ihu ka anyị na-aga. Ụkwụ agara akpọ anyị, ụkwụ agara akpọ nwa anyị. Anyị ga-azụ nwa anyị azụkwa anyị n'udo na ọṅụ. Amen. Biko ị na-abata ị na-agwa anyị ha ka anyị wee mara onye anyị dị.
o ịbata egwu anyị ha anyị ikwuo ha anyị mara na anyị dị ya otu a ka ọ dị. Jehova ga-emezu ya. Ya anọgide nọgide nsị kama owu ga-adakpo m ebe a ka m mbata life. Otegodo aka ntị debere onyonyo ebe a otego. O kwesịghị ịkarị ofu arọ na otego ntị debe onyonyo. Nsị ka mbatagodo life taa ka mara ihe na-eme. Ka mara ka unu ya gba m ume. Unu ya asị m gaba n'iru ka anyị wee na-eti ife onyonyo. Unu sị na m gaba n'ihu. Ịma na ife onyonyo ga na-abata ebe a kwa mgbe mgbe ọbụla na-eti ihe onyonyo ma na-agbanye ike m. Unu sịkwa m gaba n'iru na-agbanye ike m. Unu sị m gaba n'iru na-agbanye ike m. Ọnwa onye bata anya biko ya si anyị ha anyị ka anyị metụ obere village meeting. Anyị metụ obere village meeting Okay, Chika dịka ọpụgo. Okay, ka m nọrọkwa nchebe. Yes? Okay.
echekọtago onwere onye mfụ ka ọ dịba n'oge ọzọ onu. Bye bye.